Good afternoon. Don't forget Beba. No, sir. The Belambo here. Yes, sir. So can he be at here again? And we be on him for. Meaning what? Him and that day, I put number mo. You got a number. Yes, sir. He therefore I did 24. let him by that day call number. Sir? So this your tag where. Can we be in a street to them where they home? No, sir. Man, a village, you know, neighboring villagers, so be a kaganati. I did my village or town. If you are a village or town. Yes. So if you are a interview, me who your number, me who that. Now let me tell you, Yes, listen. I'm a man. We go through more Canadian shots of husband. The man will take you for granted, my partner, and they will use it and deceive you. For today, if I hear go here online, I will not interview you. On any other episode, you will come back. I will give you an interview. You understand? So that is the truth. What can I like? What can I like? Each weak point in why? I want she now. Yes. But it's a can make interview that they feel know all the necessary. I'm when get deceived, I will go ahead. Okay. And when you get saved, go ahead. Okay, the way phone now again last. Okay. Nobody Jame hook up, okay, Wakwam. Bow. They may make wrong call. Turn one. Don't turn no chrono straight. Get away by the side. Turn no chrono straight. I don't claim I'm okay before. Don't come here to give me headache. You sure know what the lab rambo? Okay, what the lab Igbo be before? Oh, Otele. Ah. Yeah. Okay. Be our reform. Okay. Chioma Okechukwu. Therefore, I did 24. Kevish na nai. Enugu State. Get a canaro. Na-akwa akwa. Emekwa isi. Looking at the adendo. Ọ dị ndụ. Munega diole. I dị 8. Jaba Club. Mba o. Ingola mumbo. Mba aṅụbeghị m. Ebregu. Ebere m ugwu. Lana chapu mukanda. Umariyeshi. Ama m ndị esi. Ihe ọdịdọ ji atọ gị. Mba akwa o. Onye ibi ọṅụọla gị ara mbụ. Mba. Onye obi oke isi ele gị mbụ. Mba o, no. Mba. Imele nwaanyị na nwaanyị mbụ. Mba o. Anaghị osiri ike. O siri ike. Ma ahụ eze gị. Ụmụ nwoke ole tarala gị? So mmadụ abụọ. Ka nwere enyi nwoke m ugbu a. Enweghị m enyi nwoke. Ị ga-enyi ole ụdị mkpu ị na-eti? M na-eti
Oh, jiri nwayọọ, ọ na-atọ ụtọ. Oh, jiri nwayọọ, ọ na-atọ ụtọ. Genotype gị? AA. Blood group gị? O plus. Phone number gị? 081 611 95 35 081 611 95 312. Good afternoon. Ihe mbọ gị bịa ebe a? Eh? Ihe mbọ gị bịa ebe a? Eh. Listen. Achọm that in takoshi eze ihe bịara nga bịa takoshi. If you're not serious, you go down here. Okay. Kwe bana ihe ọbụla m na-eme ya ka abalị ihe akwụkwọ dum m ga n'iru mewe gị interview. Competition anọnyere anyị. Delta State. Ke ihe bụ takoshi eze gị, this girl yiri puff puff. Eleghị ị gara aga buru isi pọnsụ hịa bịa takoshiri ebe eze. Sorry. Ndo. Kwụ ihu ninja tọtụlụ bịa takoshiri eze. Ebe ọ dị nnọọ ka ninja tọtụ ịbịa nga bịa dakashikira ebe eze. Dewe kamera n'ala gị dilata gị lazụ. Okay. Onye jikwere kamera aka gị ogologo gosi gị na ewu onye mkpụmkpụ. Dewe kamera n'ala gị lazụ gị dewe ya nga toro ogologo. Lazụ. Lekpọ ha ka ekwu igwe. You think I joke here, ba? Get out of this place. Okay. We got the camera back. Whatever phone up, maybe here they come home of ma. I better have a church. Ish, don't laugh here. Don't laugh here. Kwechiri. No say again. Kwechiri. Aha gị. Chinyere ọnya. Ajụzi ogu. Ị dị afọ ole? Adị m 30. Achọm da. Sorry. Wapaka no pika. Wapaka. You may say up here, I will block you here. I'm not joking here. Na me gwe ba. Wapaka no ge. Ile tate ke bia le no lu no tagi no nguru ko faga olugi. Opa we si ala ma fe ni ne no nga. Banga de takoshi eze no tate ke bia ga de too much. Sorry, sir. Akwe mani ha ola emere ba ga ba ni ha kwọ dum. Yes, sir. Nga di room mewe interview. Nga di room mewe interview. Yes, sir. Where phone and the one ala ge lazo. Where phone and the one ala ge lazo kam ho ge. The way phone and ala. Sorry, sir. Hey, Chineke na e. Chineke ge bugono na me igbara ya ni ro here. Wapakara shot in a bully.
Sorry. In artillery me elu. Mbasa. They are closer. Not there. Okay. Turn up. Ellen working when they car. Oh, nigga, mo, where walking away? Nigga, mo, ya ogre. Oh, okay, mo. Can we shot today here? Oh, my Nika. Then why are you laughing? Sorry, sir. La toaso. Look what I'm going on. Sorry. Eh? Ade mo Boston, no. Get them busty. I want any nigga no Boston. Get them busty. Let him open it. Boston, I don't believe Boston. Look at me very well. Don't joke with me here. I you know be at all. Guess me they boss. Almost nigga one. Almost nigga the boss. And then Ghana again. Le quaram. Ewe mara. Here they go to. Here I go to Bulafo. Wait to Akage. Sorry. Okay. And when the boss she went to she gets some name when I All the small. that would have phone again. Okay, sir. Ana Beka Otubulu afọ. Otubulu afọ. Otele Deka Flas ụmụaka ji ebu nri aga school. Flas ụmụaka. Kebishina no yana. Owerri. Negi na nna gị ha dị ndụ. Ha dị ndụ. Mmaga Ha dị ndụ. ma ese gị. Jahie ese gị. Maka gọm gota wetuo gọm ahụ. Jahie eze gị. Eze gị ọ gbara abụọ n'ime. Mba. Ara ọ gbara nne. Mba. Nna gị ọwụ onye ara. Hey, mba o. Nne gị kwado ọwụ onye ara. God forbid, never. Ara ọ gbara gị mbụ. No, never. Ọ bụrụ ọ dịkwa gị n'ahụ. Ọbara dị m n'ahụ O positive. Ihe ọdịda oji atọ gị. Eh? Akwụkwọ oji atọ gị ga-esi Mba. Akwụkwọ a na-adụ m. iji anya ahụ. Why? I don't know well. Wepụ aka na tattoo door, start properly. Sorry. Ma bingo. Bịara ga bịa kwụrụ. Fe na ama isi gị n'olu. Na-adịghị road walk ị gaga. Chama bụrụ otu bụla ara bịa nga bịa akwa m sọ nwe ara. Nna gị ọwa onye nsọ. Mba. Mmadụ oji atamu. Mba. Ntamu ọ dị ihe nwa n'ime. Mba. Iji agba klọb. Once in a blue moon. Ewe onye akwụla. Mba. Iji agha onwe gị aka n'ike eshi n'imi. Mba. What nonsense ka? I'll bring you. Asị m mba. You think I'm joking here? Sorry, sir. Kene ka ịgba n'imi ya? All nose ring. Turn on to gị. Turn on the dasa. Ntị ole ka ị kpọfuru? 1, 2. 1, 2. 2. Just 2. Ọkwa isi m na-ewe onye akwụla. Mba. Eleghị iji bụrụ simbụlụ ha. Ihe ọsị Eleghị iji ma bụrụ simbụlụ. Ọkwa isi m na-ewe onye highway.
I'm on a highway. Otele go gbala na WhatsApp mbụ. Mba. Gị na nwoke omele kamera WhatsApp. Mba. Ụmụ nwoke letrala gị. 5. 5 men. Yes. Let him change Arigamu. He change to tag. How many years can he change Yamu? Maybe to 1 year more work or not change jam. 1 year more work, get change Yamu. Otele ne change Yamu. 1 year. More work, get change Yamu. He did the condom and make him change Yamu. I need to condom, remember? About one look at the grandma. Ha. In fact. So, Tutu in the afternoon, Nabali. Ebregugu. Mba. Otele ebe. Gị na nkịta omekola ihe mbụ. Mba o. Ana m atụ Ele hiti ya ha. Ana m atụ. Ele hiti ya ha. Ụmụ nwaanyị gara gowe nkịta chiwawa bife ekugharịga n'aka. Gịbịa gị etigere m ha. Aga m emeli ya nkịta ga-abịalide m n'akụkụ. Ana m atụ nkịta ụjọ. Ị ga-enye ele dị mkpu ị na-eti. Ese. Bịa nchebesi ahụ dị gị. Ahụ dị m mụ na ahụ dị. Kpọọ nọmba gị. 07038371675. Genotype again. AA. Blood group. O positive.